Igbo ndị ọma, ekele m unu. Anyị alọghachila n'izu ụka ịkọrọ na akụkọ ọzọ n'ihe omume ufe ndị Igbo. Ọla mma. Papa. Achọrọ m ka gị na ụmụaka ndị ọzọ gezie ntị nke ọma iji wee mụta ọtụtụ ihe n'uru. Ọ dị mma, papa. Otu mgbe ruru n'otu oke ọhịa dị jụụ. Mbe bi n'ime oke ọhịa ahụ. Ọ bụ onye ama ama nke ọma n'ihi amamihe ya na ogologo ntachi obi ya. Ọ bụghị anụmanụ kacha nwụkwa ịghọ nkọ n'ịga ije ma ọ bụ nke kacha dị ike, mana ọ na-enwe ndidi, na-eche echiche nke ọma tupu o mee ihe ọ bụla. Otu ụbọchị ruru, dịka mbe nọrọ na-aga n'ụzọ, ọ nụrụ ka ụfọdụ nnụnụ na-agụ egwu n'ọṅụ. O weliri anya elu ma hụ ka ha na-eme mkpọtụ n'obi aṅụrị. Mbekwu, bịa soro anyị, ka ugolọma kpọkuru ya. Anyị nwere otu oriri na ọṅụṅụ taa n'elu ugwu dị n'ime oke ọhịa. Ọ ga-amasị anyị na isonyere anyị. Mbe zaghachiri ya, ọ ga-amasị m isoro n'ụga, mana enweghị m nku nke m ga-eji felie elu wee garuo ngwa ngwa, ma ọ bụ nke m ga-eji aga ije ọsọ ọsọ ịgaruo ememme ahụ tupu apịachie ya. Nnụnụ ndị ahụ wee gbakọta ọnụ ma tụgharịa uche obere oge. Okpoko wee gwa mbe, enyela onwe gị nsogbu, anyị ga-ewetara gị ihe oriri ebe a. Nọrọ ebe a, apụkwala. Mbe wee kelee ha n'ihi obiọma ha. Nnụnụ ndị ahụ wee fepụ ozugbo gawa ememme ahụ. Oge na-adịghị anya, ha malitere iwedatara mbe ọtụtụ erimeri ọka, mkpụrụ osisi na akwụkwọ ụgụ. Mbe wee malite oriri ma kelee ha maka obiọma ha. Ma dịka ha na-efeda ma na-efepụ, mbe hụrụ ka obi ji atọ ha ụtọ nke ukwuu ma kwuo n'obi ya, ọ ga-amasị m ịhụ ememme a n'anya m abụọ. Mbe wee kpọkuo nnụnụ ndị ahụ ma gwa ha, ee, ọ bụ ezie na m adịghị ngwa ngwa dịka unu, mana enwere m otu ihe nke unu na-enweghị: ndidi. Apụrụ m igbu oge, mana aga m erute ebe ọbụla nke m chọrọ ịga. Nnụnụ ndị ahụ wee dapụ n'ọchị ma gwa mbe na tupu o rute na mmemme ahụ, chi ga-eji. Mbe gbachiri ha nkịtị ma zọpụ ụkwụ njem gawa ememme oriri na ọṅụṅụ ahụ. Ọ nọrọ na-aga ije na-akwụsịghị akwụsị, obere obere, ma chewe obi ya n'ebe ọ na-aga. Ma dịka ọ nọ na njem ahụ, nkịta ọhịa wụpụtara ma malite ịchị ya ọchị. Nkịta ọhịa gwara mbe na tupu o rute n'ogbe ememme ahụ, na ha agbasaala. Mbe azaghachighị nkịta ọhịa n'ihi na ọ chọghị ihe ga-ama ha eyi ihu. Mbe malitere izotu onwe ya n'azụ nkume ndị dị n'ime oke ọhịa ahụ iji gbochie izute anụmanụ ọzọ nke ga-abụrụ ihe mgbochi na ihe mmahie ihu irute ememme ahụ. Nwayọọ nwayọọ, na-akwụsịghị akwụsị, na-elekwasị anya n'ụzọ njem ya, mbe garutere n'ogbe ememme ahụ. Ị bịarutere, ị jụrụ ịda mba, ka nduru gwara mbe. Ị nwere nnọọ ogologo ntachi obi ike na ume na-adịghị ada mba, ka ugo gwara ya. Mbe zaghachiri ha, ọ bụ ezie na mụ enweghị nku ifeli elu, mana ajụrụ m ịda mba. N'agbanyeghị na mbe abịaruteghị n'oge, o rutere tupu ememme ahụ akụrụ ọnụ. Site n'ụbọchị ahụ gaa n'ihu, nnụnụ ndị ahụ malitere ịkwanyere ya ugwu n'ihi amamihe ya na ogologo ntachi obi ya. Ndị okenye na-ekwu sị, ebe onye ọsọ ruru, onye ije ga-erutekwa ebe ahụ. Ọzọ, njem pụrụ ịdị anya, mana ya bụrụ na ị nọgidesi ike na njem ahụ, ị ga-erute ebe ị na-aga. Nke ahụ bụ eziokwu, papa. N'ebe a ka anyị ga-achịsa ọwa n'akụkọ nke taa. Ọla mma, anyị ga-alawa. Imeela, papa. Imeela. Onye ọma m, tutu ruokwa n'izu ụka ọzọ, ka emesịanụ. Ka emesịanụ. Ngwa kụba n'ọba soshal midia chanel anyị ugbu a. Gosi anyị na ị hụrụ ihe anyị na-eme n'anya, depụtara anyị uche obi gị, ma nyere anyị aka kesara ya ọha na eze. Daalụ sọ.